onye me nke ọma ebunie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ego adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma nọrọ Ifite ego adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ Ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ Ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche eri anyị front and back fọdụ asị kala aka ghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwa n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ Ifite na-anọ n'isi ya oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba ọ bụrụ na ị na-ege ntị ị ga-amụta ihe ga-enyere gị aka na ndụ maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na our social media platforms maọbụ n'Eziokwu TV Plus kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ Ifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ Africa wake up. Is a calling. Africa wake up. Ọ dị nnukwute mkpa ka anyị bịara tata. Let the bandage fall from your eyes for you to understand gang up against Africa and African spirituality. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa nkụzi ị na-aja ịnụ taa inubere mbụ. I can tell you na nkụzi anyị ji bịa taa bụ nkụzi gbara ọkpụrụkpụ ga-emepe anya gị ọfụma. Yes, I'm calling all Africans to come back to our root. Maka na ihe na-esi na nke onye akarịa. Mana before anyị gama n'iru ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa ka na-aga n'iru anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ nke ọnwa. Then nke June ndị mmadụ ebukube gị ị ka nwere ike isonye na ya. Aja abụ aja mbụ n'elu aja ịpụta ihe aja esigo na ya bụ n'imirikite ndị mmadụ elu mana anyị anaghị esho ihu ọrụ maọbụ testimonies na social media or our television channel maka you know why ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị ji maka ịbịa mana ihe anyị na-achịkọwalụ gị bụ na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Yes, ị nwekwara ike isonye na aja site na nsọtụ ụwa niile ebe ọsọ gị nọ under the sun. Ihe anyị na-eme bụ ọ bụrụ na ị chọrọ isonye na ya ị forward ya 3 prayer requests mee token donation to the account number
chat m na WhatsApp. I'm going to other details I need for you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya three prayer request ebe n'altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị sikanye n'ọnwa agwụ n'isi ụtụtụ a ejeghị ori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị. Yes, ihe ọzọ m chọrọ ka m kọwalụ gị bụ na aja bụ aja mbunye elu. Ụbọchị ikpeazụ ya anyị na-eje na mmiri. Ụbọchị ikpeazụ ọnwa n'afọ mmadụ dum anyị ga-egoro ihe ọnụ na-eri anyị ji achụ aja n'aha ndị niile sonyere anyị all over the world. Anyị gbagotezie na temple chụọ aja to entities of powers, aja ihe mme n'afọ mmadụ niile. Anyị gazie n'ebe nchụaja gbuo ebu wee mee sadaka n'afọ mmadụ dum. Nwanne chụba aja, you must have an altar that is speaking for you. Aja a na-achụ n'Igbo na-adị ile maka na Igbo bụ ike. So ọ bụrụ na ị chọrọ iso na aja, chat m na WhatsApp nọmba 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Mokwan 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, aga ọma ụfọdụ niile n'isi ndị niile ga-esonyela anyị n'aja si na ọmaka ga-emere ụnụ. Na ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Dịka m si wee kwu n'isiokwu anyị bụ is a call, wake up call. Africa, wake up. Onye bụ isiokwu anyị na nkụzi nke ụbọchị taa, today's lecture. Na ọ bụrụ na ị gee ntị ị ga-amụta nnukwu ihe. Ka anyị gaba n'iru na ya bụ nkụzi. Anyị wee kwuo niile ka ị na-esonyela anyị ihe chọrọ ka ị meela ma ọ bụ imetụ aka na share button ka nwanne gị nọ from the horse's mouth. Yes, metụ aka na share button ka nwanne gị nọ from the horse's mouth. Ekenego m ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ma nwoke ma nwaanyị. Afụsịrị m ụnụ, asị m ụtụtụ ọma na ụtụtụ ọma ka ọma ka meela ụnụ. Asị na taa ga-abụ nnukwu ụbọchị ngọzi wee nye ụnụ niile. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya bịa. Ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa. Isiokwu anyị bụ calling, wake up calling. Calling upon all African children to come back to the root. To come back to the root. Yes. Now, ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Ihe anyị chọrọ ka anyị kọwalụ gị bụ ihe ya ama gbasara aja na ihe niile anyị na-eme na temple. Mana ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa bụ ihe ị kwesịrị ịma asị onye Afrịka. Ka m kọwatụrụ obere ihe ị kwesịrị ịma gbasara Afrịka. Yes, nkwatụrụ ya ihe niile ị kwesịrị ịma gbasara Afrịka ya na anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Gịnị ka anyị kwesịrị ịma? Achọrọ ka nye a brief history etu ndị missionary si wee bata na Africa na Igbo especially na method ha use na ihe kpatara ha ji wee succeed massively. Mana nwere na-achọ ịkọwalụ gị na okpukpere ndị anyarị a butere anyị is not meant for us. Is not meant for us. Ịghọtara ya? Ọ bụrụ maka anyị nwa ka Jizọs ndị anyarị ji wee bịa. Ana m ekwu ya na-ekwusi ike ka nye obere history ka ị wee ghọta how things work. Don't forget, in Africa, civilization started in Africa. Now the first world empire bụ Pharaoh. Pharaoh. Ijegoro na ancient book gụba. Ị ga-agwa na Pharaoh, there was a time Pharaoh was the king. They ruled ụwa niile. So civilization started in Africa. It will interest you to know that the first university was built in Africa. And some of you have an idea. Here you talk and digress a little. How we make anya. Emma, now some of these great philosophers in our North, like Aristotle and the rest of them, the Platons of this one and the rest of them. If you know that Aristotle school in Africa, you know. Those great philosophers are Bundi Gura Africa
ha too n'Africa then zụkwazie ndị ọzọ. You know about Karmas, the Platos, and the rest of them. Let me tell you what Aristotle did. Aristotle studied in Africa. He grew in Africa. And Hermesia, some of these philosophers, like Aristotle, went back to Greece, Athens. Oh, yeah, but I found him. He and Dutch Nigeria name have the originality in a buy. He went out, claim was the originality. Even Jesus in the Kumakia, yes, he schooled in Africa. Echefuna. No more kuchara in Africa, Echefuna. Na more kabo an infant. Ka popular na ndị Jew. Mgbe a nụrụ na Pharaoh, na Herod, na Chigbu ụmụazị. Maka na ekwuru na onwelu Messiah ga-abịa na ndị Jew. So ewe kwuru ya wee gbaa ọsọ. Ebe ebi egbaje ọsọ out of the whole world bụ na Egypt. Maka na Egypt would developed country. Enwere ezigbo king, ị ga-adị protected. Onya ko di bana ebe ahụ. Etu o si abụ ọsọ chụba ndị baa na ha anaba be ndị anya ebe ha ga-adị protected. Civilization started in Africa. So mgbe ọ bataziri n'Africa, we protect ya. O too n'Africa, ji akwụkwọ n'Africa. Echefuna na mgbe o chigaziri na be nne ya na agbụrụ ndị Jew, na ọ bụrụgo a grown boy. Nwegoro outspoken maka na azụgie wute amamihe na nghọta Africa. Maka na civilization started in Africa. Echefuna na ọnụ n'ọdal be ha na ọ na-ana ebe a dịka rabbi mgbe ọ na-aga na synagogue na-akụziri ndị mmadụ ihe. Ndị mmadụ wee na-agba n'aka na-agba n'ụkwụ na-asị ọ bụ na ọ bụrụ nwa Joseph, nwa Mary, ọ bụ na ọ bụrụ anyị na ụmụnne nọ n'ebe a. Ha na-agba n'aka na-agba n'ụkwụ maka amamihe nke ọ na-egosi, maka na azụrụ ya n'Africa ebe wu mmalite amamihe nke ụwa. Take it or leave it. Ihe mere ndị Africa bụ na abịa bụrụ nwa ọchịgharịa ndị Africa gwazi anyị na anyị bụziri tail instead of the head. Ọ bụrụ na ị gebụrụ nkụzi m ebe m kụwara gbasara Africa, the first son of God, ihe ekwala gị. Gịnị ka m na-achịkọwa? Ihe m na-achịkọwala gị bụ na Africa bụ the first son of God. Ọ bụrụ na ka anyị bịara ịkụzi ma ihe achọrọ ịkọwara ka na Africa ka i wake up ka ị mara ihe ị nwere. Anyị abụrụ the tail. Mana ndị ọcha ndị anyarị bịa kpodo story isi na ala mezie anyị ka anyị bụzie the tail. Ikwelu maka na eriri. Mgbe ọ gụchara akwụkwọ wee je na-egosi amamihe ihe ọmụta ọ mụtara na Africa. Mgbe Abraham na-aya ahụ, he couldn't even get the job done n'ebe nwunye Sarah nọ. Ọ na Africa ga-akpụ ya bịa ka agwọ ya ọrịa. Mgbe ahụ o ji wee kpọta nwa agbọghọbịa asị nwa maid, nwa Africa. Ịma the story. Mesialụ mgbe a gwọsịsịrị ya, nwunye wee sie ya tesi ya n'ahụ nwa odibịa. O wee tesi ya wee mụrụ ime wee mụta onye a na-akpọ Ishmael. Ịghọtara ya? Mụta that Ishmael. Ishmael ahụ bụ ka emesiziela ahụ ya adịgo mma. Nwa Africa mụtara ya nwa. O jekwukwa nwunye mụtakwa nwa. Gbaa ka ndị anyarị ji wee gosi anyị na anyị bụ descendant of Africa. Mgbe a ka eji bidozie kpawuwezie nwa agbọghọbịa nwa Africa mụtara ha nwa izizi a na-akpọ Ishmael. Ịghọtara ya? Wee okpedozie kpaba oke nke dị n'ime ndị anyarị. Kpabazie oke gwabazie di ebe onye anyarị ibie na nwata nwaanyị a umedi ha nke mụtara dị ọkpara na ọ ya abụzi na ọ ya nọzi na ngwuru a. Wee chụpụ ya n'ime ịkpa. Ihe njichọ ka bachọ nka bandage fọ ka ịghọta ebe esi mewuwe Africa. Na-ege ntị. O wee bụrụzie na-achụpụrụ ya mee ya akaja ime ebe a chụgara ya n'ime ịkpa ka agụụ na ụkọ mmiri gbuo onye na nwa ya Ishmael. Mana Chukwu abụrụ ụmụazị. Chukwu oke mara ndị okenye. Ime ihe o mere jee gụọ ya na o wee sị na ụmị mmiri wee gbapụtawa na ana ịkpa. Ọ mmiri a bụ ihe sustain na dat nwata nwa agbọghọbịa Africa.
na nwa ya nwoke Ishmael. Ịma ọgba aghara ndị Ishmael amụsabaziri ndị a na-akpọ ndị Arab. Ndị Arab a gụnyere ndị a na-akpọ the Persia, the Iraq, the Iran of this world. Ma akọrọ gị akụkọ maka na ịnwere. So mgbe ihe a na-azọ ọgbụ obi Abraham ka a na-azọ. Ihe na-esekwa okwu abụrụ ihe ọzọ. Obi Abraham ka a na-azọ. So weduzie mgbe ụmụazị a tolitere, ọnya kpatara na ndị Arab ejiri anya afụ ndị Juu. Ha na-azọ na ọmụnwawo onye isi na ọgụnwawo onye ọdụ. Ọgwanya ka a na-azọ, gwakwa ihe ọzọ a na-azọ. Ịghọtara ya? Ihe a na-azọ obi kedu ndị ga-ebichi n'obi Abraham. Ọgwanya ka a na-azọ. Ịghọtara ya? Yes. So echefuna na ndị Arab abụ ndị half Africa, half ndị anya. Maka na nke nwaanyị mụtara Ishmael bụ nna ha ukwu bụ nwaanyị Afrịka. Nna ya ukwu Abraham bụ onye anyarị. Ịfụna na ha bụ half Africa, half anyarị. Ọha ka a na-akpọ Arabs. Ọnya na-esi okwu ruo taa. Ihe a na-azọ obi Abraham. Mana ị nwere ike nwere idea. A na-azọ oke nwa dị ọkpara. Ịghọtara ya? So ụmụazị atụlite a na-agwa ha mmewe emewuru nne ha. Obi wee gbaa ha njọ. Ana aṅụ na ngwọ na nkwụ na-abịa na nnachi ịgwa histrị ịma anụ ebe ọbụla maka na agbagburu eziokwu. Ndị anyarị bịa wee degharịa histrị ka ofe bụ ha. Ịma ihe mere. O wee bụrụzie na iwe dị ha n'ahụ kpatalụ ndị a na-akpọ ndị Iraq na ndị Iran. Ọha nwa Persia. Ị na-anụ maka ke na oge nwere Persian Empire. Maka iwe dị ha n'ahụ, o nwere oge emeziri ọ bụrụzie ndị Persia na Persian Empire na-achị ụwa. Agwa gị na o nwere oge ọ bụ African Empire na-achị ụwa through Pharaoh. Ị nwere idea. Oruzie na atọ ndị Persian Empire ịchị ụwa niile. Ha wee sị ka ha jee bụọ ndị Juu ọbọ. Ihe aha emere nna ha. Ịghọtara ya? Ọgwụ ihe na-esi ụka nna agwa gị. A na-anụ ọgụ ya ruo taa. Onye agba ọgụ ndị Palestine na ndị Juu, ndị Israel na-anụ ruo taa. And ọma sikwa akwụsị. Nwere ihe na-aghọta. So ihe mesịrị obodo ndị Persia agwago ha mkpagbu akpagburu nna ha. Ha wee tolite ruo ndị ọha bụ ndị agbụrụ Nebukadneza. Ha wee were iwe n'ọnụma wee descend there on ndị Juu. Ime ihe ha mere ha. Ha wee je kpọrọ ndị Juu niile merie ha n'agha, dominate ha, bụrụ ma Ark of Covenant ha, bụrụ ha kpam. Je kposa ha n'ụwa niile, kposa ha ụfọdụ n'ime ha n'Europe, kposa ha. Enwerozi agbụrụ bụ Juu dị Israel. Ha dozi na map. All 1947 nke ụbọchị a. Jee gụọ history, ka si Google it. Ka ndị America, ndị anyarị na ndị UK ha ji bịa trace bezie agbụrụ ndị Juu. Maka na ha bụ agbụrụ na-edebe history. Onye amụtara onye amụta onye a trace tata onye trace ta. Wee kpụrụ ha with the support of ndị anyarị ibe ha. Wee kpụrụ ha back to small space e make in Israel. Wee wụsa ha. Wee debe ha ammunition. Ha wee nụba ọgụ. Wee chụsaa ndị Palestine. Maka ndị Palestine ebichigobe ha. Ịghọtara ya? Wee chụsaa ha. Ihe a na-azọ kịta ahụ North Bank. Ịghọtara ya? So do you know na Bethsaida ịgụta na Bible dị na Palestinian till today? Do you know? Do you know so na some of these sites ịnụgasị na Bible bụ na Palestinian ka ọ dị na Israel enwe ọdị right ya? Ịghọtara? Do you know na Bethlehem ị na-anụ na Bible dị na the land of Palestine, ebe ndị Palestinian bi? You nwere idea? And ha bụrụ ndị Jew. So they are still fighting to recover some. Ọkwa ka na-anụ obi Abraham ka na-azọ. Na ihe na-akọwara gị. Ihe na-achọ ịkọwara gị bụ akaje. Ihe butere esemokwu ha, ndị esemokwu ha ama ebitiri ụwa agwụ. Maka na injustice. Injustice to one is injustice to all. So ihe na-ajụ gị onye Afrịka, gị onye eriri eri, onye ọma na n'olu. I didn't sorry use word onye eriri eri. Mana ihe mmeji wee kọwara gị wee ghọta. Na-anapụrụ gị ihe ijide ebube. Wee nye gị ihe abụrụ ya. Wee sị gị disrespect ya ancestors na ha abụrụ ya. Na-agwa gị ka ị celebrate your ancestors nke ha. Ọ ya ka m ji asị nwanne m nata. Si eriji na eri na nke eriri gị adịgo too much. Ka m gwa gị ihe mere nụ.
nne na-ajụ ụnụ ndị Afrịka ndị bịa bụrụzie ihe gbasara okpukpere ndị anyarị n'isi ma uche ụnụ ọ dịkwa ya. Ị mara mgbe gburugburu mgbe a na ndị Afrịka wara anya na-eje mba dị iche iche na-azụ ahịa. Ị ma na Cyril onye anwa nọkọtara bịa soro Jizọs wee bụrụ obe ka ọ na-achọ ịnwụ ije na Golgotha. Ị ma na onye Afrịka. Ị ma na the present ebe Cyril na-adị bụ na Libya, present Libya. Maka na ụmụ Afrịka na-eje mba dị iche iche je na-azụ ahịa na-anata na-azụ ahịa, all traders. Ebe a ka a nọ wee meet ya. Ị ma na some of the like Enugo maka Ethiopian Enoch, onye Ethiopia nke Afrịka ya. Ị ma na Ethiopian Enoch Enugo maka ya na Bible. So gosi na ndị Afrịka afụgo ụzọ na-eje eje na-abata bụrụ importers and exporters bụ ndị be eji azụmahịa wee mara. So na anyị dị civilized. Ọ bụrụ ha makụziri anyị. Do you know na Ethiopia na nwere ndị mere colonize ha? Ịma mana ụfọdụ ndị mmadụ ga na-agwa gị na-eweziga ndị anyarị na ya ma afọ ụzọ. Who does that? Onye gwara gị? Ịma ọnụ ihe niile abụ ihe eji wee blackmail oge wee na-agwa ụnụ n'ụlọ enwere brain. Kedu ka isi hapụ ndị anyarị ka ọ bụrụ ha ga na-edere anyị history na-agwa anyị gbasara ihe anyị ji dị ebube? Ha napụrụ anyị ihe anyị ji dị ebube. Ndị Afrịka teta n'ụla. Ime ihe na-achọ ịkọwara gị ihe mere nụ. Ihe na-achọ ịkọwara gị ihe mere n'obu ihe nchọ ka m were onye Igbo wee nye nkụzi abụ ka ịghọta ya ọfụma, maka na ihe na-esi na nke onye akarịa, ihe na-aka na ọkwa agwụrụ ya. Ka anyị bụ ndị Igbo tetago n'ụla ka anyị wee kwuo eziokwu ụmụnna anyị ndị ọzọ, ndị Afrịka ndị ọzọ. Ime ihe na-achọ ihe na-agwa gị mere nụ. Ndị a riri anyị rie anyị front and back. Oke ihe na-ajụ gị bụ onye Igbo. Ọnya kpatalụ na okpukpere ndị anyarị a mgbe ha bịara ha selụrụ n'Afrịka. Ihe ha ji wee selụọ before mgbe okpukpere ha bịara. Ọkwa gwara na Jizọs ha bịara na 2000 years ago. Ọkwa eziokwu? Kedu mgbe okpukpere ndị anyarị bịara na Nigeria? 1805, less than 200 years ha bịara be anyị. Ịghọtara ya? So juzie onwe gị 1800 years ago. Kedu ihe kpatara na ha batara n'Afrịka? Maka na ndị nna anyị ha maara na okpukpere ha is not for us. Ime etu okpukpere ha si batara anyị, aṅụ na ngwa ka ngwa na-abịa ka ngwa gị. Etu okpukpere ha si batara be anyị mgbe ha nọgide obido nwebe anya ukwu. Maka na Afrịka bụ the first son of God. Ọ diọkpara na-ebi n'obi. Diọkpara na-echoose na-enwe lionship. Diọkpara na-echoose the best portion. Diọkpara ka na-enye the best portion. Diọkpara na-erube isi. Nwere ihe ọta. Ọnya batara Afrịka ji nwee the best weather. Nwee the best mineral resources. Ị ma na Afrịka nwere mineral resources niile dị n'ụwa adọ na Afrịka. Ị nwere idea? Ị ma na Afrịka nwere the best weather. I remember the day mgbe nọ India. Njere India on a tourist visa. Ị ma na atọrọ m India right round. I went to northern India ebe snow na-ada. O nwere town nọkwara for some time akpọrọ Kulu Manali na northern India. Ị ma na oyi chọrọ igbu ndị a. Ị ma na anyị nwa Afrịka nwere the best weather. Anyị nwere ọkọchị, anyị nwere udu mmiri, anyị nwere oge amatan, very good weather, no earthquake, nothing. All maka na Africa the best. All ya but I will choose the best at the best place to stay. A manager in India no you to India. Oh ya we were kitchen I ekwu okwu oyi chena oyi oyi na what buy this sweater. Oga oburo yi sweater. Can't you go better? A manager na Kulu Manali here na agwaga ubro the men ogo oyi. No ya around March. 2003. A man I remember an aim jeans up and down. That is aim aqua nime. You was a jacket. This jeans jacket up and down. Okay, man, you glove, none you stockings. Yan I won't know gown if I want a chakita. Would you want that child behind man? I didn't want an hour at a seeker. Yan I go 9 o'clock, 10 o'clock. Natana buy 1 hour child. Now,
wee ruo n'abalị my friend may invite is an engineer working with the central government there. Ị mana o ruo n'abalị ime ha na-ebutere m duvet ka nwa nwoke bụ duvet na-abịa asị nọ maka m nwa nsị ya okay this one is enough asị mba ị gbara eji ebute the second duvet na-ajụ gịnị na-eme ọ sị that I will need it njekwa na egwuregwu ị ma na-ejere m mgbe a sịrị m jeje saa ahụ eji hita dị mmiri ọkụ m ga-asasịa nọ mmiri ọkụ a sị na batrum na-apụta na ịtụ ahụ na-emetụ taị onye sachara ahụ mmiri ọkụ ị ma na-eyi mana ihe m na-eyiwu up and down jeans up and down na jaket na duve ebutere ịgwọ duve abụrụ duve ma nke a na-akpọ duve ka adị tik ya ka mkpụrụ kpuchie na ahụ m etu a n'obi kpụrụ ya n'obi m ahụ ọgwụgwọ eru oyi na-abịa n'ime abalị ka na-atụ m ewere ndị sekọnd duve bụ ụfọdụ ewere kpuchie ma ihu m complete na-ekuzi small ọwụ ọmụkazi m ahụ ewetụkwa m ndị sekọnd nwa na-eji kpuchi ma ihu m ka na-agwa gị ha na-agwa gị ha so onye aṅụrị Afrịka nwere aṅụrị ghọtara ihe ha na-agwa oyi a na-ekwu okwu oyi che nọ ụdị nke anyị na-eyi obere sweta ghọtara ya ịnọtisi ndị bọọlụ ha na-agba ịma na ha na-eyi glovu ụfọdụ n'ime ha na-ekwu okwu ifu ka ụzụ na-apịa n'ọnụ oyi a na-agwa gị ya ihe ada afụ snow ọ na-ada n'ala ịma na ọnya ka a ji acha ọcha ị nwere idea amụ nwatakịrị be anyị ịfọrọ nwatakịrị be anyị na-adị ọcha mgbe ọ na-eto ndozi anwụ na-achị ọ na-agbachi so ọ because of ebe anyị bi n'ọwụwa anyanwụ ebe ike si ịghọtara ya so ị gwara ka mmadụ rie gị so onye na-achịkọwala anyị bụ ịfụrụ onye Afrịka nwebe aṅụrị ihe a na-azụ ọwụ our mineral resources na ha butere ụka anyị abụrụ na ha fara anyị n'anya ihe ha ji bịawa bụ ka ha nara anyị ihe anyị ji wee dị ebube napụ anyị the moral value anyị ji dị ebube ijuo onwe gị ka ị kpata na over 1,800 years a gwara gị na Jesus bịara over 2,000 years over mana si mezie azụ and ịmakwa na Africa na Christianity ndị anyarị n'oruru otu herubo 200 years ha bịara na Nigeria okay ma itusi onwe gị over 1,800 years Jesus ha ji wee bịa kere ihe ha kpatara na Christianity agbaghị mgbọrọgwụ n'Africa ganye despite the fact na ụfọdụ ndị Afrịka mitiri ya mgbe ọ na-agbasa ozi na ndị be ha ịghọtara ya so mana ha ma ndị Afrịka mana onye a bịara maka for us ijuo onwe gị kedu ihe kpatara na Cyril a wee onye so wee buo obe ya out of human pity kedu ihe kpatara na Cyril ebutere Christianity na Libya ijuo onwe gị kedu ihe kpatara the Ethiopian Enoch jigara ibute dachi obere ndị anyarị na Africa so over 1,800 years ndị be anyị paid attention to ihe ara ime oge ha ji wee butie oge ha ji wee jiri aka wee dere onwe ha akwụkwọ akpọrọ Baịbụl akwụkwọ akụkọ allegorical story mgbe aka ha ji wee bịa ka nke ọlụ ka esi wee dede akwụkwọ maka na ọ bụrụ na ihe kpata ọnwụ na ya chọrọ ịgwa gị history ị ma aghọta how things work ka m gwa gị mgbe ebidoro ụka anyarị bidoro o bidoro from ndị a na-akpọ ndị Catholic a bụ tụrụ onye a na-akpọ Emperor Constantine bụ onye decided na ọ ga-eji cross wee gba ndị mmadụ uru of vision ebe eji cross wee gba ndị mmadụ uru oke na anyị ga-ejikwa cross a wee win the whole world oge a na-agwa uwe oge a na-akpọ oge enwere ndị Roman Empire o nwere oge ndị Rome na-achị ụwa niile oge a so wee n'ọrụ wee fụ onwe ebe o ji cross wee win war wee si onye na-agba n'aka na-agba n'ụkwụ wee si oke mmeji cross a ma fabricate wee gbasa cross a were gbaa ụwa niile oru o wee je mee introduction of na o nwere onye akpọgburu n'obe then wee propagate wee chọwa etu ọ ga-esi wee gba ụwa niile oru wee bido ndị a na-akpọ Soldiers of the Cross by Constantine onye nwa kreatiri si na Rome wee kreetie mpaghara ọkpọrọ Vatican ebe a Pope bi na out of Rome mgbe ndị Rome na-achị ọ ha mere introduce Roman calendar through Caesar Augustus ọ gbana ịma na this January to December na afọ ihe na ha ka eji wee right here like August representing the Caesar Augustus
and the rest of them. But o nwere ebe nkụzi gbasara January to December ifu na afa be ha ihe gbasara be ha ka ha ji wee bịa. Then ihe na-achọ ịkụwara gị na mgbe ha jizi obere a wee bata n'Afrịka, ha wee si n'okwu obere a ka ha ga-eji wee gba Afrịka oru ma ife ha mere, ha wee bịawazi and ha mana ha bi na no mineral resources. Ịma na obodo a na-akpọ Netherland enwere single mineral resources, no flour, grains ka ha ji eme eke ego. Ịma na UK enwere single oil well, nwere idea. Ime ihe ndị a mere ha wee nwebe anya ukwu ihe dị n'Afrịka Chukwu Okike ji wee chọọ ndị Afrịka mma Afrịka ji wee dị ebube. Ime ha mere mgbe ahụ ndị be anyị na-eyuzu ụta, mma na ube anụ ọgụ maka anyị nwere need for develop more machines because ọnọdụ ka nwoke bi n'ụlọ be nna ya, ịghọtara ya, duto na ha nwere anya ukwu chọọ ka ha bịa dispossess ya ihe anyị ji wee dị ebube. Ime ha mere ọnụ ka onye ekperima, ịma na onye ori na onye ekperima na-aka mmadụ enwe ngwa agha. Ọkwa ịma nwa bi na be gị, onye ekperima na onye kidnapper na-aka ga-enwe ngwa agha. Ọkwa ịma kedu ịkpata o ji jikwa enwe ngwa agha? Ihe o ji ka ga-enwe ngwa agha bụ na ọ chọrọ ka o jiri nke ka ihe iji ka o wee bịa dispossess ya gị. So ihe a ka ndị a ji wee nọkọta wee sị na ndị Afrịka na-ejikwanụ mma na ube anụ ọgụ, ha wee je develop gon ife ha ga-eji gị na ha need ọzọ ka ime physical combat of iji mma wee nụ ọgụ. Ihe ya nọzi at a distance wee weak gị ọnya ka ha ji alụcha wee were bịa na Afrịka wee colonize ndị mmadụ by fire by force. Mmadụ ife ha mere Benin Empire, ịma ọ na-enwere nri empire n'ala Igbo, etu ha si wee subdue eze nri ha bịa na-agbawusi ndị mmadụ. So ha wee wapụ Afrịka wee subdue anyị wee bido wee kebe ana anyị mgbe otu ndị France ma ndị Dutch ma ndị ihe niile wee kerie na Afrịka within themselves. Gịnị ka ha na-achọ? Mineral resources anyị ha na-ewere ewe n'ebe ha. Ịmara oge akwụnye na nwụrụ ịfụrụ warehouse esepụtara gold juru n'ime ha, enwere gold. Ọ gold ha bukọcha na mana Ghana gold post. Ịma na Ghana afọ izana akpụkpọ ha bụ gold post, ebe gold ụnyafụ ihe niile ha bukọtara na be anyị ka ha ji were dozie ebe ha. Ebe dekịta na-akụrụ ha aka na be ha maka kedu etu be ha dị last 2000 years. Ịma na obodo oyibo a ndị anya dị anyị na-afụ ị na-ama n'ihe, ịma na enwere ebe ugeto ebe ama eme ala ụka ise foto. Ị nwere idea? Ịma ama onye tiri egwu ose my friend travel and see. Anyị nwemego travel agwago gị na o nwere obodo some areas dị geto ha mekwe ka ise foto dị ha. So ịchekwana n'ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwara gị bụ na kedu mgbe ha bido develop? Ị ga-ajụ gas, kedu mgbe ha bidoro ya? Kedu mgbe ha bidoro ihe niile? Ọ bụrụ mgbe ha ji wee bịa bido slave trade. Ịma na ha bụ ụzọ kpee ego slave trade. Megido slave trade n'Afrịka over 400 years. Nke John Hoskin nke a ji ụgbọ edere Jesus save wee bịa n'Afrịka. Onye ọ bụ the father of Liverpool. Ịghọtara ya? So wee bịa wee slave Africa. Mesije wee partner with the Royal House. Royal House wee mee nye nnukwu ọkwa. Ọ bụrụ Lord Echie Knight, onye ọwụ the founder of the St. John's International. So many times ihe mere no eji wee celebrate ndị a. Ịma na before mgbe ebidoro ihe a no Catholic Church bụ ụka n'obodo. Ịma etu esi wee bido Church of England a na-akpọ Anglican today. Church of England maka esi bido onye a na-akpọ Henry VIII. Ọ mụrụ mụọ nwaanyị Queen Elizabeth. Wee bụ na ọ mụtara nwaanyị, ọ mụtara nwoke. O wee gwa onye a na-akpọ Cardinal Smith. Si Cardinal Smith ka o mee ya approve ka ọ nụọ second wife. I wee sị ya mba, no, they are against Catholic faith. He was a knight. He was one of the defenders of the Catholic faith as King Henry VIII. Henry nke asatọ bụ aha ya. As Henry nke asatọ, ime ihe o meziri. Henry nke asatọ a wee sizie ebe ọ bụ na Pope na-achị mgbe anyị rụfụma ha that Pope, ọ dị ka Pius VI. Ebe ọ bụ na the Pope emerere approve ka ọ nụọ the second wife.
onye bụ cardinal in England that time, Cardinal Smith, o wee sị na ya ga-epuru from the Catholic Church. O wee sizie, do you know that this Canterbury bụ ebe unu ụka dị Catholic before? O wee sizie the whole thing. Wee bido sizie na ya bụ chọọchị nke England na ha deviate go from Rome. Wee bidozie nke onye a na-akpọ Martin Luther bidoro ihe a na-akpọ Lutheran Church, maka Martin Luther was a former Reverend Father. Etu a ka asị wee sụmụ gụrụ Bible out. Ịghọtara ya? Wee dee nke ha. Ndị Anglican Henry VIII wee use King James. Onya dị King James. King James is solely owned the right by the royal family. Catholic Bible is 72. How I wepụ 6 like Apocrypha, Ecclesiasticus, and rest of them. Wepụ 6 of them. Nke ha dịzie 66. While the Catholic Bible is 72. Achọ nka bandage pụọ n'anya gị ghọta. Ihe ndị a ma agwa gị. Mana I was once a deep insider. Onye ka enwe access to the facts. Then ihe na-achọ ịkọwazi na that Bible ahụ a na-ekwu okwu ya. Gị bụ onye Africa, onye riri eri. O nwere single letter edere to Africa. Agwagoro gwa gị na-enweghị ọtụtụ ndị Africa mere encounter Jesus, travelers. Gosi na Africa abụrụ bush. Gosi na Africa ka Aristotle gụrụ akwụkwọ, bụrụ a philosopher. Na Africa ka akpọtara Jesus mgbe ọ bụ infant. Bịa gụọ akwụkwọ na Africa. Told me a single place Jesus chigatara na Africa. Tell me, ọ bụ na show me 2 things. Ebe Jesus chigatara na Africa and ebe appointed African person into 12 disciples or 72 disciples. Or gwa m ebe ọ bụ na edere letter to Africa. Let me address you to any town in Africa. I will give you 1 million naira. Kedu ihe kpatara ndị Africa ji aṅụ paracetamol n'isi na nwunye ọzọ? Letter to Ephesus was never addressed to us. It's a letter edere ndị France. Ka nke edere ndị Corinthian, Thessalonica, dị na mba Greece. Mba Turkey, sorry. Kedu ka o si awụ unu isi? Ka o leta Paul degara ndị Rome si awụ unu isi? Kedu ihe kpatara ụmụ leta edegara ndị ọzọ? The letter was never addressed to Africa. That letter was never addressed to even Africa at all. Talk less of an Igbo. Ndị Igbo teta n'ụla. Leta edere ndị ọzọ. Ị na-afụ ka o si ede. Ụmụnne m ndị bi na Ephesus, mụnwa ahụ Paul na-agwa ụnụ ka unu jidekwa ezi omume ahụ anyị kụziri ụnụ. Unu eme na nke ọrụ leta o dere ede. Ime onye translate Bible ihe na-afụ owu leta edere ede. The Old Testament was screw a na-efold. Yọtara ya? Then in this Bible ihe na-afụ ime onye translate into chapters and verses ka o wee dị easy ịchọpụta chapter bụ verse na nwe ebe ị na-achọ. Ịma na onye a na-akpọ Robert Etiona, a printer, onye UK. Ịma na onye ma onye izidere printed Bible into chapters and verses. Ihe a bụ leta edere ede. Ewere na-asa unu isi ụmụ Africa. Teta n'ụla iwere nyanwa ha bịara maka ndị Africa. Is a rabbi. Jesus is a rabbi. I agree. Ọ bụ a great teacher. I agree. Ọ bụ Messiah to ndị be ha. I agree. Ihe a ka o ji bịa. Ka ọ zọpụta ndị be ha. Ka ndị be ha mekọta na mgbe ahụ agbago ndị be ha uru. Echefuna na mgbe a na-emerigo ha na ndị Rome kpatara Pilate. Ịmara Herod bụ gọvanọ. Eze ndị Rome zitere ka ọ na-achị ha. Ọnya mere o ji anakọcha ha tight. O ji a na-ese ndị oge Caesar na-achị. Ọnya ka o ji sị ha ego ahụ onye ka esere n'ego ha sị a na-esere isi Caesar. Ọ sị ha were nke Caesar nye Caesar. Ịghọtara ya? So ọ Caesar onye a na-akpọ Caesar, Emperor Caesar, onye Rome na-achị ụwa niile mgbe ahụ. So o wee sị ndị onye a na-akpọ Pontius Pilate asị eze. Sorry, Herod na Pontius Pilate wee ebe ha
na Herod ka ọ bụrụ gọvanọ ya na-elekọta anya obodo a na-ewetara tait obodo a back to Rome. So ha nọ n'okpuru ọchịchị ndị Rome that time. So mgbe Jizọs na-etolite, o nwere ụbọchị Jizọs anwa ka o tolitechaji na be ha bịa gụcha akwụkwọ n'Afrịka wee nachi ebe ha. O nwere ụbọchị ọ nọkọtara bịa ozi ọma n'Afrịka ma ọ bịa na Etiopia ebe ị kwenyere na Ethiopian Enoch wee traveler bịakwube ha gosi na Ethiopia have been existing. Okay, o nwere mgbe ọ nọkọtara sị ka evisitikwa obodo anwa zọrọ ya ndụ mgbe a na-achị igbu ya bụ Egypt. O nwere mgbe ọ bụ ozi a ị na-awa gị isi na iji were mebie ọfọbe nna gị mebie ndị ichie. O nwere ụbọchị o buru ya sị ka ọ bịa sikwa ndị obodo a zọpụtara ya wuo obodo dị civilized. O mere ya ife ọ na-eriri ya front and back. So o nwere mgbe ọ dọkọtara were ozi a bịara Afrịka bịa zie ya for once. Gosikwa ebe ozi ezi na Afrịka once zero. Ebe ọ nọwụ ọ na-achụ ụmụnne ya ụmụ atụrụ izu maka na ha nọ n'oru na-ata afụfụ. Wee na-achọ onye agbapụta ha n'owe wee zite Samson. Samson couldn't get the job done. Wee sịkwa oke ka ezitekwa Mesaya ha ga-agbapụta ha n'oru nke mmụọ ka ha bidogoro biwe ezigbo ndụ. Ihe ọ na-akụziri ha moral. Jizọs asọ ha bido chọọchị n'afta nyanwa. Ọ mgbe Jizọs nwụchara ka ụmụazị ya bịazi in order to continue wee bido chọọchị. So ihe ọ na-akụziri ha moral. Idebe iwu Chukwu fụ mmadụ ibe gị n'anya. Ihe a ka ọ na-akụziri ha. Ihe ọ bịara ka o chenji their moral behavior ka ha bibe ndụ dị mma ka ha wee nweta amara Chineke ịgọzikwa ha zọpụta ha n'aka ndị na-akpagbu ha na-achị ha maka na ha bụ slaves. Ọ ndị Rom na-achị ha. Ịghọtara ya? So ọ bịara maka ụmụ ihe niile anyị na-eme. Ọ bịara okwu maka Afrịka. Obibi ya abụrụ maka Afrịka. Ịghọtara ya? Ka m kwuotukwana gị ofu ebe na Baịbụl maka ndị ga-ajụ ma nwe ndị a na-akpọ ndị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Esokwa njụ mgbe ahụ mgbe eriri m eri maka ihe ọbụla ị na-ekwu ikpoturu ebe ọ nọ n'akwụkwọ nsọ m nwa ama ekwe. Ama na o nwere onye na-ege m ntị na-awụsokwana ndị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Maka ọnụwo ndị na-ajụ ole nga ọ dị n'akwụkwọ nsọ, jee sata akwụkwọ Matthew chapter 15 ka anyị bido na 20 maybe 21 gbadatawa to 25, 26, 27. Gịnị ka ọ na-ekwu maka ya? O nwere nwaanyị bụ onye Kenan. That onye ọ bụrụ onye Juu, onye mba ọzọ. Nwaanyị a nwa ya dị possess, simple possess, na nwa ya na-ahụ adịrị ya na-enwe na mmụọ ọjọọ na-enye nwa ya nsogbu. O wee nụ maka Jizọs wee jee wee sị ya, nna m ukwu na nwa m na-ahụ adịrị ya. Ịghọtara ya? Ya nyere ya aka ka ọ gwọọ ya nwa ya. O wee sị ya, nwaanyị, kedu ihe jikọrọ mụ na gị? Ndị iwu onye mba ọzọ na ya bịara maka ndị mba ọzọ. Ihe agba okwu si n'ọnụ Jizọs ga-anwa. Yes, gị na-ene m anya na-apụta. Ọ bụrụ na Baịbụl ụfọdụ ụfọdụ ya afụ ịfụ na okwu niile Jizọs kwuru na na-eji red eri then ka e wee differentiate ndị si n'ọnụ ya pụta na ndị si n'ọnụ ndị ọzọ wee pụta. Okwu o kwuru bụ, nwaanyị, na m abịara maka ndị dị ka gị, na m bịara maka lordship of Israel. O nwere ihe ịghọta ntị ọ dịkwa. Ihe ọ na-achọ ịgwa gị na ya bịara maka ndị mba ọzọ, na ya bịara for lordship of Israel. Ụmụ agbụrụ Israel ndị furu efu na ọhịa dị maka ebe. Ihe agba okwu si n'ọnụ onye gwe gị Jizọs gị wee pụta gị onye riri eri. Ịfụta na ọ bịara maka gị. Nwaanyị na-epesi wee di ya wee sị ya na ya bịara na adịghị ewere nni ya. Jizọs proceed ma okwu na adịghị ewere nni nwatakịrị na-enye wee nye nkịta. Hello, ntị ọ dịkwa. Ịfụ na ihe o ji wee kwantify ego nwa Afrịka. Echefuna na o nwere ndị anyarị na-asị na ya bụ black monkey. Ọkwa eziokwu? Ha ji anụmanụ wee na-akwantify ya anyị. Ọnya ka nna ha ukwu jikwa wee tụọ ilu sị na adịghị ewere nni nwatakịrị na-eri nwa bụ nwa onye anyarị. Ụdị ya eji wee were nwaanyị chụpụ nwanne anyị nwaanyị nwa Afrịka ya na nwa ya bụ Ishmael na ana ịkpa ka ha jee nwufu maka na ha bụrụ nwa bụ nwa Isaac nwa Sera mụtara. O wee sị na adịghị ewere nni dị nwa bụ nwa wee nye nkịta. Nwaanyị wee sị ya mana nwaanyị a na-enwekwa ndidi ya. Ọ bụrụ na iwe ya ewe m
kedu ka ihe esi na-agbozi na mụ nkịta ọ bụ na ọgụ ha ama ndị we enwe gị na ị bịara be mmadụ na-ayọ ya help ọ sị ka ị ga-esi wee were nri nwa na-eri wee nye nkịta iwe ọ ya enwe gị mana nwaanyị nwekwara ndidi so ka a kụpụrụ nwaanyị aka n'ụdị ya adịrọkwa adị nwaanyị nwee ndidi nwaanyị kwechiri si ya yes nna ikwu na ọ bụgoriri na even na nkịta na-enwe ndidi na-atụtụkwu crumbles particles dapụrụ n'ala ebe nwa bụ nwa na-eri nri ihe nke o kwuru ife ntụrụgwu Jizọs hawa n'anya wee na-asị nna onye nke akwụchikwara na ya bụ uru na ya bụ nkịta kwere nnọọ ihe ahụ na-akpọrọ ya ọ nwere ihe a ka i kwechiri ịghọtara ya gịnị ka m na-achọ iweta n'okwu a na Matu a 15:25 ihe ndị eweta ebe a bụ na o kwuru na ya bịara maka gị nwa na ọ bịara for you Africa na ọ bịara maka ụmụ atụrụ Israel furu efu na ọnya ka eji wee bịa lost ships of Israel na ọnya ka o ji bịa na ọ bịara maka gị so gị nwere onye na-akwụgharị na mountain of fire na-akwụgharị n'ụlọ ụka dị iche iche na-akwụgharị ya just deceiving yourself because ọ bịara maka gị ozi o ji wee bịa he is a bringer of truth to his people. Yes, I agree. He's a Messiah to his people. I agree. He's a rabbi, a teacher. I agree. Ọ bịara maka Africa. Ịghọtara ya? Ọnya kpatara ya gbana onwunye abịara ọdụ gba esa ụzọ ụkwụ thank you very much taa na Africa zọrọ ya ndụ o ji akwụkwọ na Africa ọ bịara oke na Africa o butere ọkwa ozi ya na Africa mgbe ọ na-ahụ 12 disciples 12 apostles ọ họrọ onye Africa maka na ọ bịara of Africa mgbe ọ na-ahụ 72 disciples nwere ọdụ onye Africa dị ya nọ despite na ndị Africa na-egosi obi ọmịiko onye Africa Joseph si ejebu obe soro Joseph of Syria si ejebu obe nwere ndị ọtụtụ ndị Africa mere encounter mana yet he did not even deem them fit to be among his disciples and 12 apostles, 72 disciples, to show you that he understands what he is doing. No better for we Africans. Only Africa tatanola. If you never see Baguru, and march again and Boni now on the channel, one and Africa emer embrace. Better Daniel, Makana or Makai, despite the fact that for Africa may encounter with him. So always less than 200 years, when Daniel Nebezi, how will you ever out Chakike? Wee bịa subdue ndị Africa wee subdue ma eze nri ma eze Benin subdue the Obas gbuo fa subdue fa ha nọrọ ha dịzie kam wee chụwa obodo niile na-ewekọ mineral resources na-ewena oluzie mgbe agitation a na-agbakwa oru na-eme slave trade for over 400 years oluzie mgbe do you know na Africa ma Chukwu ọ bụrụ ha butara anyị Chukwu before ndị anyarị abịa anyị nwere obodo a na-akpọ Ụmụchukwu Abia State. Okay, what idea? Okay, but I will out of Chukwu. So I am about Buru Chukwu, I am Umuchukuri. So I have what I Chukwu at all. So we have a message here, however, again, well, agitation carries here, let every Danya leave land of Africa because me will carry. Hanapus, you have Zoom the missionary. However, for missionary, we work missionary, where missionary will continue by you. Mana ndị missionary nọ mgbe ha na-akpagbusi ndị be anyị mana ha ekwuru okwu maka na ha na ndị gọọmenti ha bịa ka onwe ha ụzọ ịtọ into 3 groups ndị anya 1 nọ na gọọmenti 1 nọ na ministry ndị missionary 1 nọ na trading ndị anọ na trading bụ ndị mere slave trade ọgwa ha ji gocha ma Shell, Chevron, Ajib and rest of them ndị missionary wee nọrọ today ndị nke gọọmenti anago mana ndị missionary ka nọ Imana Catholic Church na Anglican nwere ego na ha na-remit back to their ndanya. You nwere idea? Ịma na ego pope na-eri na o nwere ego diocese ọbụla na-send back to Rome. Eji maintain Rome. You nwere idea? Ya mama ka ibere insider. Ịmana na ndị businessmen ha bụ ndị bịa were ego wee gocha our oil wells. Ụdị Shell, Chevron, Ajib and rest of them. Ịmana ha ka na-ewoje tax. Ịmana o nwere ego Shell na-ewochi ya back to their country of origin. You nwere idea? Ihe niile ha bịara na Africa was never done by love. Ihe ha bịara ụka agba anyị uru ka erie ihe dara ihe anyị dị ekwe. Ibu ihe pụta nji nọsi ike na Godian religion. Ọ bụrụ na ihe bụrụ Godian religion mana iwu onye ọdịnala nwanne teta n'ụla. Ime ihe our founding fathers our ndị nna nna ha ji wee like mmadụ dịka
Emaya Ọkpara ha mbọ na Ojika ha Dr. Nnamdi Azikiwe ji wee fọmụọ Guardian Religion ime ihe kpatara ndị anyarị ji wee riwuo anyị na mgbe ha bịara ndị Igbo nwere ihe a na-akpọ Igbo spirituality mana ha enwere ike ipenetrate maka na Igbo spirituality mgbe a na-eje n'okwu mmụọ nke ndị na-eje n'okwu mmụọ ndị nna anyị na ụmụ nwoke ụmụ nwaanyị na ụmụaka nọ na ya so ha amarugo na ụmụ nwaanyị na ụmụaka aghọtara ihe nna ha na-eje eme n'okwu ijere ụlọ si nna ya ọnọkwa ya ọ sịghị na nna anyị jebere n'okwu mmụọ mana ụmụazị aghọtara na ihe nne ha na nne ha ụmụazị aghọtara ihe nna ha na-eje eme n'okwu so ọ dị izi ịkọnvat ụmụazị na ụmụaka na ụmụ nwaanyị gwa ha na nna ha na-eje n'okwu ije kpere arụsị ifere eji sa ha isi mgbe aha wee je butezie mgbe ha bịara ịkọnvat ndị be anyị ekwero ndị Portuguese bidoro ozi ọma n'ala Igbo ha wee felụọ ha wee chigha azụ wee je fọmụgharịa anara wee traftzie ndị a na-akpọ ndị UK ndị oke amamihe ndị a na-akpọ RCM ndị Roman Catholic Church wee weta onye a na-akpọ Shanahan emechara mee bishọp Shanahan jee na Home Trinity taa ị ga-afụ ebe akpọ The Man enwekwara ebe a na-akpọ Shanahan Hall iji wee immortalize ya ndị Anglican nwere onye a na-akpọ Ajay Crowther Samuel Ajay Crowther ọ bịakwuru ụfọdụ ndị otu ya ọha bụ ndị bịara as a Church Missionary Society akpọrọ CMS ọ ihe a na-aza gboo ndị nke a bịakwalụ nke ha wee bịakwuo ihe na-achịkọwara gị ihe ahụ ịma sista ha ji bịa ha je gwazie ndị be anyị ha amago na ịkọnvat ha amadogo na ịkọnvat our fathers gara difficult ime ya mere hapụ our fathers wee jekwuzie bido ụlọ akwụkwọ na-agwazi na ojeze na obi na-agwa ndị ma kpọta na ụmụ ọnụ ka a mara ka esi agụ ka esi ede ka esi anapụta ndị anyarị okwu mana ihe ha bụ n'obi iwu ka ha wee gbasaa Christianity ụmụazị bịazie ka ha mara ka esi agụ ede akụziere ha gbasara CRK akụziere ha maka Jizọs. Ndị China education has nothing to do with CRK. Ndị China ara agụ CRK ha na-agụ okpere ha n'ụlọ akwụkwọ ha mana ha na-edevelop technology ma phone mụ na na-use. CRK a na-akụziri anyị n'ụlọ akwụkwọ has nothing to do with anyị we develop anything. So CRK ahụ ka e wee si ya wee baa anyị ime abazie ịkụzi CRK asị gị nna gị na-akpọ gị na ọ bịara iri ji igwekwana na ome ndị ọgọ mmụọ nna gị na-akpọ gị na ọ bịara igburu agwụ anụ ejekwana na owuwe ndị ọgọ mmụọ ọha nwa mere ndị nna anyị ha ji wee nupụrụ nne na nna ha isi for the first time ọha nwa spoiled our fathers may our fathers including my own father wee were ofe enyere wee tufuo maka na asago isi n'ebe o jere ije akwụkwọ a na-akpọ sandalisis that time wee saa ya isi gwa ya n'ikpere arụsị nne ya wee nye ya ọfụ mgbe nna ya na-achị nwoje mmafuo ya. So ọ bụrụ na ịchọ onye a ga-ehold maọbụ ndị a ga-ehold responsible for iduhie ụmụazị ya ụmụazị inwe gut challenge their father's authority hold ndị anyarị because ha bịa kụzie nne na nna ụmụazị na ha nwere ike inupụ nne na nna ha isi na ọ bụrụ njọ. Gịnị ka m na-ekwu maka ya ọ ihe ndị a bụ ihe sistem ha ji wee baa ndị be anyị ime. So kedu ihe m na-ekwu na agha chịkọtawago ihe m na-achọ ịkọwalụ gị bụ iwe onye Afrịka teta n'ụla ọ ya ka m ji ehel Guardian Religion maka Guardian Religion bịara wee mee ihe n'ụbọchị okpukpere ndị Guardian Religion ụbọchị anyanwụ ụbọchị anyanwụ a na-akpọ Sunday ọ dazi aka anyị ji ezukọ n'obi na Guardian Religion nwere branches all over Nigeria especially eastern states and western states. Now n'ihi even north anyị nwere na Abuja anyị nwere na Jabi anyị nwere na Mararaba anyị nwere na Lagos anyị nwere na Mazamaza anyị nwere na Orile. Ihe m na-achọ ịkọwara gị bụ na Guardian Religion bịa mee ihe n'ụbọchị okpukpere mụnwa na onwe m bụ station chairman ndị Oraifite station and by his grace na-ejekwa ọzụzụ ịbụ a Guardian priest. Mana ihe m na-achọ ịkọwara kịta bụ na Guardian Religion wee ebe a na-eme ụbọchị ụka gara aga anyị mere mmemme ọfọ na ogu na Guardian Religion ma nwoke ma nwaanyị ma ụmụaka na-anọ n'ime ụlọ nzukọ ụlọ ofufe a na-enwekwu classes ebe a na-akụziri ụmụaka ha marụ ihe dị iche na capital bill of Anama. So Guardian Religion wụ format ndị nna anyị ha created like Emaya Ọkpara ha Nnamdi Azikiwe ha Nzediora Uche Okafor one of Unubi and rest of them some our great ancestors bịakọtara wee sị mba na ọ bụrụ na anyị continue the same format of only men ije n'okwu mmụọ na ụmụaka na ụmụ nwaanyị ga-adịkwa vulnerable
ideceive ha. Therefore, ka etinye ewu owuwe ofe nsọ a ka ụmụ nwaanyị na ụmụaka na ụmụ nwoke na-abịa n'ofe nsọ a ka e wee were opportunity a wee na-akụziri ha ihe niile ha kwesịrị ịma. Maka na ọ bụrụ na ịkụziri ọrụ ụmụazị the importance of keeping obi, achọghị afụrọ ha ejekutu obi. Mana ọ bụrụ na ọ ghọtara na obi abụrụ arụsị, na obi abụrụ ihe ọjọọ, ife na achọghị na afụrọ na ọ ga-ahapụ obi. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a anyị kụziri gbasara Wake Up Africa is a clarion call for our African children, especially ndị Igbo, ka anyị chighata nọ na our root. Ka ọ maka meele gị. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, ọ bụkwa na ị chọrọ ịwọchị nkụzi ọzọ na-edeghị anya na ị na-awọchị m site na Eziokwu TV Plus, ịchọ ịwọchị nkụzi ọzọ, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite ka ịwọchị ya ọzọ. Ọ bụkwa na ị na-anụ olu m ịnụrụ nkụzi a taa, nke bụ eziokwu na ụmụ mmụọ ya ancestors will never forgive you ma ọ bụrụ na i share this message, because na o nwere onye nọ n'isi na ediri ka ọnụ nkụzi a. Nkụzi a abụrụ nkụzi m kwesịrị ịkụzi taa. Nkụzi m kwesịrị ịkụzi taa bụ what you should do after consulting afa. Ọ ya abụzi echi, mana ọ n'isi ụtụtụ ka m nweta meseji na nkụzi a ka m ma akụzi taa. Achọrọ m ka m pushuo ya na dị asị exist ya. So e nwere ihe kpatara nkụzi a ji data. So ọ bụrụ na iwe n'isi ya wele nọrọ life wee na-anụ nkụzi a, nwere goribe. So metụ aka na share button, ikwe n'aka onye ikwu gị ọsọ ya bụgoro onye kpọrọ na ịgbara asị, ikwe n'aka ọ ghara ịnụ nkụzi a, metụ aka na share button. Ya bụ ihe nna ya gị, nwere ihe ọ ga-efu gị. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara ya afa miri emi, send them message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 ma ọ kwa na 0813 8243 I repeat 0813 8243 871. Ka ọ dị echi niile n'oge awa nke eziokwu. Udo dịrị ụnụ. Asị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja na emechaa na ọ ga-epu ome. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ka Chukwu Okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, gọzie unu niile bido ugbu a wee ruo mgbe ebighị ebi. Ya gazie. Ya mesịa.